njem ọzọ Igbo bụ Igbo ekenekwa m unu aka m bụkwa nwanne unu nwoke bụ Nnaemeka Ilenu na Chi Riwe Akụ anyị abịakwa ọzọ na Ọkalakwu Igbo Anambra steeti na nke nwanne anyị nwoke bụ Milo ENWEILO ekenekwa m unu biko tupu anyị aga n'isiokwu anyị ji bịa taata biko jee ka ị na-esonye anyị na YouTube channel anyị jee binyere anyị aka ebe edere subscribe ibinyekwa aka n'ebe esere mgbịrịmgba ka ị wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ihe onyonyo nke ọfụ nwekwa ike na-esonye anyị na Facebook maọbụ na Instagram maka nkụzi na mmụta omenala na ọdịnala Igbo dịgasị iche iche ekenekwa m unu isiokwu anyị ji bịa taata bụ maka ikwa ozu n'ala Igbo anyị chọrọ ịma ma usoro ndị Igbo ji akwa ozu taata ọ bụ usoro kwesịrị ekwesị nwanne anyị nwoke bụ Mmiri ENWEILO ga-enyere anyị aka wee kọwara anyị ife dịrị ikwa ozu ka ndị Igbo si akwa ozu n'ala Igbo n'ụbọchị taata ekenekwa m unu nwanne anyị nwoke bụ Mmiri ENWEILO daalụ anyị abịakwa ọzọ anyị abịabugo na nke izi anyị abịakwa ọzọ n'ụbọchị taata maka na odogwu ka egbu biko anyị chọrọ ka ịkọwara anyị usoro ndị Igbo ji akwa ozu taata ọ bụ usoro kwesịrị ekwesị mana tupu anyị aga n'iru gịnị bụ ikwa ozu ọ dị mma rinne ụmụ Igbo ekene m unu Igbo mụrụ nze m ọzọ ekene m unu Igbo n'olu na Igbo n'Igbo ekenekwa m unu asị m n'ụwa m owili Igbo onye Igbo ka mma abụ ife dịka Igbo akọkwa n'anyị onye na-anụ onye bụ Mmiri ENWEILO Ọkalakwu dịka ajụjụ nwanne m nwoke jụ ajụjụ afọ dị oke mkpa ife ajụjụ afọ ji wee dị oke mkpa bụ na nya bụ ife na-emebili anyị ọtụtụ ife dị iche iche na ndị be anyị amarozi ife bụ ọkwụkwọ ozu ndị be anyị amazi otu ndị Igbo si akwa ozu onye ọbụla na-emezi otu o si wee gụ ya onye butere o ji wee bụla akwasị ya mmadụ onye ahụ aka na-agwa n'ava maka ndị na-eje n'ava si na akwatara ya onye afọ a na-enye nsogbu otu anyị si akwa ozu na-ebute onye dinara anị n'abalị ka ọ lara ụla ọfụ relative ya nwụrụ anwụ nwanne ya maọbụ papi ya maọbụ nne ya nwụrụ anwụ o were ụtalị na-achụ ya ọsọ maọbụ ọ na-afụ ya na nlọ n'ụdị dị aṅaa na ụdị dị iche iche ọ na-ayasa ife ọ na-eme ọ bụ otu anyị si akwa ozu ndị be anyị arapụgo otu ndị be anyị si akwa ozu mbọsị buru gboo mebezi otu si sọfa otu si dịfa mma ife ọ na-akwara akwa n'ala Igbo ka bụ aja na uzuzu maka na ọ bụrụ otu afọ esi wee kwesị ịkwụ onye ka eji wee kwụ ya omefe adịla arata oke na be mmụọ onye na ọwụwa ọka na-ata afụfụ ọ bụ ịmụ ife a niile butere ife isi ike n'ala Igbo maka na onye ịkwalụkwa anya ọfụma onye a n'ọwụwa ọnọwụwa wit full right ya ọ nata na be mmụọ oje ọkwadokwa ụwa ọzọ ọbịakwa ụwa ọzọ obi ezigbote ndụ bie ndụ ka ọ gaghị ala mana ọ bụ na ịkwa onye kwesịrị ịbụ ọ gaghị ala ọ bụ na ịkwaziri ya ọfụma ọwa ọnọwụwa oje n'afa ebe a ga na-agụ ya bụ na ịbụ nnukwu mmadụ ị ga-abụ nnukwu mmadụ a na-afụ nnukwu mmadụ ga-afọrọ staa gị ihe aga n'iru nke sọsọ na ntị ka ọ ga na-anụ ya na ọma mfụ ya n'anya ọ bụrụ ya bụ na onwe ya zuru oke ọnọdụzi ọ na-alọ nlọ ebe ọ na-agụ praịmarị skuulu ọ gụbugoro mbụ maka gịnị ife emeli ya na uwe ya mbụ na o zuru oke ụfọdụ ọnọ ụlọ nlọ na-asa abụọ gaba pasa bugoro mbụ ebe ọ gba abọghị maka gịnị akwarụ ya akwazuru ya akwazu ụfọdụ ọnọ nna nlọ ọ bụ fụlụ obodo oyibo ka ọ nọ ọnọdụ nna nlọ na-afọ onwe na vileji maka na onye n'ọrụ ụwa akwarụ ya ọfụma ụfọdụ afọ onwe ga iwe gị nọdụ obodo oyibo na-ebi ọfụma nọdụzi ife onwe ga ebe na-agba paskol na vileji onye lụtara gị ndụ otu ị dị na ndụ gị mbụ ndị be anyị arapụgo otu anyị si akwa ozu nọmba 1 nke a ga-ewute ndị be anyị ọfụma mana eziokwu ka ọ bụ na asị na okenye ada anọ n'ụlọ iwu amụọ n'ọbụla onye fụ eziokwu nnafue onye fụ alụ nnafue kama sị akpụ na ya akpụ itinye mmadụ na mọchụwarị a na-etinye ajọ ife ka ọ bụ ndị mọchụwarị ndị ahụ na-eme biznes mọchụwarị weligasị na mụ na-ekogheli
ụfọdụ asị gị na fa n'obodo oyibo nna fa wee nwa kebe ma na ama mfụ ya anya adịrị emebi ya eme mbụ ozu mmadụ abụrụ ife na-ekili ekili ife na-echekwa echekwa ozu mmadụ mbọsị bụrụgbo na-abụ onye nwa ha yesi na ọya anọ onye ofu mkpụrụ ụbọchị eburu anya afụ tinye n'ala ebe ọ kwesịrị ịnọ onye nwere anwụ eje ozuo ike jee kwadobe ma tata ụfọdụ anogo na mọchụwarị 6 years ebupụta asị na a na-akpaka ego eji wee kwụ ya ọ bụrụ iwu bụ na ọ bụrụ na mkpọsa agha akwa mmadụ na ayị na mkpọsa ka a ga-enye ọ bụrụ iwu onye nwụrụ mbọsị bulugbo ebulu anya tigodu naanị akwadobezi otu ọ ga-esi wee kwụ ya ma data onye nwụrụ a na-ebulujewa mọchụwarị onye ọbụla bụ onye chili nze na ọzọ mbọsị bulugbo anwụrụ ka ibuli ya si na biya wee pụọ na ọ nwụrụ anwụ ịma mbupụ nwunye bịa ibupụ ya bịa ọ bụrụ mpụ na aghụghọ ọ bụrụ ezigbote ajọ ife nyelu ngulu ahụ o si ya wee pụta ma data onye nwụrụ a na-ebuli etie na mọchụwarị dibịa nwụrụ etie na mọchụwarị eze nwaanyị nwụrụ ebuli etie na mọchụwarị igwe nwụrụ ebuli etie na mọchụwarị onwezi nke a na-ajụ ese mmiri ka njikọdo ga jiri na nke mọchụwarị anyị na-ekwu kekwanụ maka ọ bụ na onye n'obodo oyibo wee nọrọ obodo oyibo wee nwụọ ewesị ka etiwere na mọchụwarị wee kwadowe ka e yesi wee binetezie ya be nne ya onye n'obodo oyibo wee nwụọ ị nwere ike itinye na mọchụwarị wee kwadobe ka ihe esi wee bunata ya mebi na ya na-achọ ego nke a bụ the well understand kedu maka ndị na-anwụ na vileji eburu si na vileji jebe siti jee tinye na mọchụwarị debegodi ya na mọchụwarị na siti ọnọdụgodi na siti wee chebe mbọsị nwa a ga-akwụ ya ife ọbụla alụla alụ bụ ife alụla alụ na a na-asị na alụ gba arọ ọbụla omenala ndị be anyị akpọbago ya omenala ma ọ pụrụ ya na ọ na-ebute ma asidenti ọ na-ebute ibe isi ike dị iche iche na-eme ngwuru ada aga n'iru ozu abụrụ ibe a na-echekwa echekwa oge ọzọkwa bụ ọ na-abụ nke anụ ọ na-abụ onye nwụrụ ozi asị na ejele ini onye nwa eji ini onye nwa reverend fada abata wee sị ngwuru famili onye nya bịa ka ọ chela aja ka awụ ime ini alụ via ịmakwa na nwaanyị ada agadebe ebe na-eni ozu mbọsị bulugbo nwaanyị ada agadebe ebe egwuru ini ozu mbọsị bulugbo mbọsị bulugbo bụ ụmụnna jee buru ozu nwanne fa jee nie n'ala kpochie aja o nwere nke sechele aja were ya sechele ntụ were ya sechele nke nwa were ya asị ụmụaka bịa wụnye aja n'ime mmadụ adịghị enyi ozu onwe ya mmadụ adịghị enyi ozu nwa ya mmadụ adịghị enyi ozu nne ya mmadụ adịghị enyi ozu nne ya tata na bụ ife ya sasịalị be anyị niile onye ọbụla masịsị alụ reverend fada asị n'ebe nọ na nwa na mọsọ mgbe onye ọbụla kedu dị ọkpara nwoke a ebiachara aja wee n'ime agbara gị na ọ na-abụ alụ gba arọ ọbụla omenala alụ gba arọ ọbụla omenala maka pafụrụ onye gba afa mụ na ndị okenye na-akpa abịara m ụwa mbụ na ụwa m ọfụma nọdụ n'ime bụrụ dibịa na-agba afa anọ m ndị pozishọn ịgba gị nke bụ eziokwu ụfọdụ ndị okenye ahụ efosi ala afọrọ onye ka ọlụfa maka na nnafa na-eje ụka ụfọdụ ndị okenye ahụ ụmụ ife a na-ebute ọnwụ ike every year n'enyi mmadụ every year ịbata Disemba kịta nụwa a na-akwụ ozu ebe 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 a o butere ọnwụ ya sazi ebe niile maka gịnị anyị na-enwemizi ọnwụ enwemi mbọsị bulugbo ịmakwa ihe bụ mmadụ ịkwụ ozu otu a na-eti egwu asị na a na-eti egwu na a na-akwụ ozu na-akpọ rekọdụ na-esi rice ibe a na-akwado ibe bụ ịkwụ ozu bụ ka enwemie ndụ onye bụ bili mgbe ọ dị ndụ ka enwe nwere na onye bụ bili ezigbo ndụ wee nọ nka onye kalụ nka ka a na-akwụ otu afọ na-etiri ịgba na-esi rice nwata na-abụzi onye ọtata esi rice tie ịgba kpọọ rekọdụ kwa polo ọ bụrụ ya bụ na anyị na-eselebreti zi ọnwụ anyị na-akpọbatazi ọnwụ akpọbata onye na-emere ụdị ife a bụ onye nọrụ nka nwere ụmụ a na-enwe ọṅụrị na papa anyị bili ndụ ọfụma tata anụnwa ndị be anyị na-akwachazikwu ma nwatakịrị na-ekwube eze a na-akwachakwu ya akwa mana mbọsị bụ igbo na nwata na-ekwube eze na adịrị akwụ ya akwa ndị be anyị na-akwazi ndị yut akwa yut onye ike nwụrụ yut nwa ibe ya mere bụ ngagharị iwe agagharị ngagharị iwe nye onye ọ bụ
gbanye mkpana bi na bi mmụọ onwe ndị bi n'isi rice tata 40 years and esi rice 25 years and esi rice 20 years and esi rice 15 years and esi rice akwachapụla oyili na-arụ ụfọdụ ndị be anyị ejigolo akwa eji elu ụjụ weze ya mere akwa krismas akwa e na-eyi n'ụlọ were ụchụ ịbata ilu ụchụ na-arụ fọmazi ife bụ na e na-elu ụjụ onye a ọnwa na-esi elisi ụjụ ya ka achịkọrọ akwa eji wee elu ụjụ ka esu ọkụ na ọ na-abụzi elisi ụjụ ọ chọrọ akwa ụjụ etie na akpati ya ụchụ ivu enwere ndị bụ sọsọ agwa na-eyibo adụa mama ja nke ọma papa ije ọma nkewa ọkwụ na-afụzi ya ife ndị a bụrụ ife kwesịrị akwasị mmadụ si chịkọrọ akwa niile ji wee ruo uju anya bụ suo ọkụ enwe obodo ọbụla gwalụ ọnwa n'ọnọfa ji akwa mmadụ mana ndị be anyị edebezi iwu ndị a na ọnwa bụ rue fa aka na-akwa na-aga ị ga na-elu uju na-aga ọnya na-ebute biznes onye ọbụla na-ada njara atụ nne ya ife ọ na-eme na-ayasa onye ọnụ dị ọma mmụọ nwa onye ya na-ebute ihe ike dị iche iche so amara mma na-azatakwa ife ejo m akwamozu abụrụzi otu o si wee dị na mbụ ka o jizi wee dị kịta ndị be anyị kwaba ozu otu esi akwa ozu a na-akwa ozu ugboro na-abụ eburu ụzọ kwa ozu kwacha ozu dị n'ebe onye mmụọ edebe mbọsị ndị be anyị na-akpụ ya itotu okposi o nwere obodo na-akpụ ya igbu efi n'oke egbualụ nna afọ efi ma ọ bụ na nwoke ọfụma a na-emekwuru ya ma nwaanyị ndị be anyị na-atọtu n'okposi asị na ka akwaruo onye afọ ana a na-akwa onye ugboro na-abụ wee zidebie mmụọ chie nye echichi na mmụọ ka ọ wee na-ruo ọfụma na onye ọbụla a na-akwarọ otu afọ esi akwa mbọsị bulugbo adịrị eketa oke na be ndị mmụọ ma ndị be anyị tata echetara eze fada eze ekwadebe a na-eche bụ na onye ọbụla akwala otu ojebe n'igwe onye ọbụla akwala ojebe n'igwe abatazi ya bụta okpe ọkpati ozu chee n'anyanwụ ụmụaka ịmakwa na enwelu eji ọ na-abụ nwata lue o wee fụba ozu anya mana tata nweta years ka a ga-ebu ozu ga ma megodi afọ m iru isi n'ọnwụgo ebulu eseta ozu mmadụ etinye na Facebook ibinye ndị ọcha na-abụ mmadụ nwofe were akwa kpuchie anya ma ndị be bụ mmadụ nwe kpulie ya senye vidio se foto postuo online postuo ebe niile ịmakwa na agwụ ka ọ bụ na-eji ozu ọbụrụ ife na-ekili o ji webụrụ na mmadụ nwe ọnụ ụlọ ọgwụ dọkịta ife izu eme bụ je mechie anya anya maka na anya ya afọ bụzi ndị mmụọ sizi n'anya afụ ụzọ ma tata bụ onye nwụrụ emenye enlargement ese ozu foto eme enlargement ekoba arapụ ụmụazị bụ na-ekili nye butere convention iji egbusisi ụmụaka nye butere ọnwụ ike dị iche iche ji anwụ ebe anyị nọ maka gịnị when you celebrate ajọ ife ime ajọ ife celebrate ọ nachiatakwa azụ celebrate ajọ ife ọ nachiatakwa azụ ụfọdụ azụ na-aba na-eme remembrance of death na-eme remembrance onye akwasị akwasị ga-erememba kwa ụmụ ife a niile abụrụ ife eji wee mara anyị anyị anụgwu ife ikwuru mmiri ewu ilo kịta kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo maka ịkwa ozu a kedu ndụmọdụ ị na-enye ndị Igbo ka ịmagwo usoro eji akwa ozu kedu ihe na-agwa ndị Igbo ka e wee na-akwa ozu n'usoro kwesịrị ekwesị n'ala Igbo ndị Igbo be anyị ndụmọdụ m na-enye unu bụ onye ọbụla ji akwaba ozu dịka ndị befa si akwa onye ọbụla ji akwaba ozu dịka obodo afọ si wee tinye iwu ya mgbe gboo unu emezi n'ibe ndị ụka kwuru ọ bụ maka ndị ụka kwuru ka eji wee were akwa ọcha wee kwaba ozu n'ala Igbo wee kwaba ajadu ndị ụfọdụ si na ịgba mkpe ejiri akwa ọcha agba mkpe ejiri akwa ọcha akwa ajadu ibe eji wee malụ onye na-akwa ajadu bụ akwa ojii ka eji akwa ajadu n'ala Igbo ndị be anyị na-achị ya azụ ga eje mebe na ife ndị gboo melụ na nyebụ ife ndị gboo mere anyị si na ba mere alụ kịta bụ anyị na-emezi alụ na ndị gboo mere alụ na anyị nwa na-eme alụ ejiri akwa onye ọbụla eji akwa ọcha wee akwa ahịa akwa ọ na-agwa naba na akwalị ya akwa onye ọbụla ji akwa ọcha wee sị na ya kwala ajadu maọbụ na ya gbalụ mkpe ọ gbalụ mkpe si mara number of months obodo afọ tili n'iwu a ga na-akwa sikwazuo onye akwazu nwaanyị na-akwa ajadu were ụzọ ọ na-asọ
tata nụ nwaanyị adaghịzi asọ nwaanyị na-eyicha akwa ajaduje ya na nwoke jebe oyi na be nwoke ndị ọbụla mmadụ nwụnarị na-edebe iwu nwaanyị ọbụla ga-edebe iwu kwa ozu ma tata nwaanyị na-akwa ajadu enyi ya nwoke na-achọta ya na-ebini ya ebe o ji akwa ụjụ ụmụ ife a niile na-ayasasị ka anyị na-chi ihe n'azụ ka anyị mmadụ n'otu ndị gboo si wee mee ka isi otu a wee mebe ka o depụtazi n'ọnwụ ike ka akwa mmadụ ka ọ bụ na akwalu gị ana onye n'ụwa ka ọ n'ụwa ọfụma onye ya chi edel na abụọ gara ka ọ bụrụ ọgarala ya bụ ndụmọdụ ma onye ọbụla ka anyị na-chi ihe n'azụ otu ndị gboo si wee mee ya ekene gị oke mmiri owi na anyị ekene gị n'ụbọchị tata anyị ekene gị daalụ igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwa m unu anyị abịago na nchịkọ isiokwu anyị tata bụ maka ikwa ozu n'ala Igbo usoro ndị Igbo ji akwa ozu nwanne anyị nwoke bụ mmiri enweilo enyegwara anyị aka wee kọwara anyị ife dị n'ikwa ozu na usoro ndị Igbo ji akwa ozu maka na ndị Igbo si na ntị na-anụ ihe anaghị aha ka okpu ata ekenekwa m unu biko kabarụ ka ị na-esonye anyị na YouTube chanel anyị ikoROtv netwọk maka nkụzi na mmụta omenala dịgasị iche iche ekenekwa m unu anyị nọkwa na Facebook page nọkwa na Instagram ikoROtv netwọk ekenekwa m unu aka m bụkwa nwanne unu nwoke bụ Nnaemeka Ilerunachi mana ituo m riwa akụ abụọ nga ego ka ọ dị ụmụ ebe anyị ekene m unu ndị Igbo ọmụnwa bụ mmiri enweilo ọkalakwu ịgba arịa m ọmụ bụ dibịa aka na-enye eze nwaanyị sọbali nri asị m ga ngwa unu bụ ndị Igbo ka anyị jisie n'ike ka omenala anyị nachigheta azụ ana m ayọ gị bụ onye ọma na-ege ntị jee ka ikilibe ikoROtv netwọk ka ị na-amụta maka ife gbasara omenala anyị ndị na-amarọ ka ị malụ ndị nna gị na-agwarọ gị ka ị mụta ka ị tinye ya n'ọlụ gị na ọ ya aga ọfụma omenala anyị dị oke mkpa maka na osisi ọbụla na-ewere mgbọrọgwụ adịrọkwa na-amị mkpụrụ onye ọbụla kpọrọ ọbịa mkpọkọrọ agbata ọka ewere ya kpofuo ntụ onye rapụ biya gbapụ ọsọ biya eluchie ahịfịa ka anyị na-achigheta n'azụ na omenala anyị iji na ebe ikilite na Nollywood film wee na-ajọji omenala anyị na ọ bụrụ ka akụ inu si ada na ntị ka o si atọ n'ọnụ ife ji wa ma atụ agbọ na agba darụ ogologo ka anyị na-achị ihe n'azụ na omenala anyị n'obodo ọbụla na-ewere ebeba bi adịrị ewe ebeba na-eje ndị Igbo ka anyị na-achị ihe n'azụ na onwerekwa n'obodo dịka Igbo ndị Yoruba na-eme omenala ha fadịrị emebi ka anyị nwa chekwabekwa na nke anyị echekwebe dịka ndị ọzụzụ ọji echekwebe ndị nwaanyị ọcha bịa ba ibulu alụsị dịbe anyị jewe bebe so ibe m sị ka ngwa unu taa onye ọbụla kilibe ikoROtv netwọk ka ọ na-amụta nkụzi dị na omenala anyị